ụmụnne m ụmụ Igbo ekenekwa m unu. Ụmụafọ Igbo, ozi ọma ka m jiri bịa, ozi Chineke ziri m, ozi ọma ka m jiri bịa o. Ụmụnne m, ozi ọma ka m jiri bịa, ozi Chineke ziri m, ozi ọma ka m jiri bịa. Ọ sịrị anyị gọba mmụọ, ọ sịrị anyị kpọba chi anyị, ọ sịrị anyị mebe Igbo. Igbo amaka, ewo, ọdịnala Igbo amaka. Ọdịnala Igbo mara mma, ọdịnala Igbo mara mma. Ọdịnala Igbo ụzọ Chukwu, mmadụ ndị ya na-aga n'iru. Udo na ịhụnanya bụ njirimara anyị ya. Ọfọ na ogu bụ ihe anyị ji aga. Ọdịnala Igbo bụ ụzọ Chukwu, mmadụ ndị a niile na-aga n'iru. Udo na ịhụnanya bụ njirimara anyị. Ọfọ na ogu bụ ihe anyị ji aga. Nwoke si ya ji ọfọ, nwaanyị si ya ji ọfọ, ọfọ makwa onye ji ya o. Ana m ekene unu ụmụnne m. Nwoke si ya ji ọfọ, nwaanyị si ya ji ọfọ, ọ wụ ọfọ ma onye ji ya nnọọ. O wee bụrụ ya na nke tata ụmụnne m. Ana m ekene unu n'ebe ọbụla unu nọ, ndị na-esonyere m. Ana m ekene unu ndị na-asọskraịbụ na chanel a. Ana m ekene unu ndị niile na-ege nkụzi m. Kene m imeela, imehụ ya, obi mgbawa agaghị ekwe gị kene eze nwaanyị ọpụrụ iche ịgbalịara na nkụzi gị a. Mana obi ga-ekwe gị ịbịa chịrị ajụjụ niile dị na-enye gị nsogbu n'isi, bịa bute ya na inbox ma ịbịa jụ m. Mana obi agaghị ekwe gị pinye akara mmasị bụ like, obi agaghị ekwekwa gị share ya, obi agaghị ekwekwa gị sọskraịbụ. Kedu ụdịrị obi mgbawa dị ihe? Ị chọrọ ka Chukwu mere gị ihe, mana obi ọjọọ agaghị ekwe gị ka ị kọpụta ọlụ ebube Chukwu na ndụ gị. Ị ga na-ekpuchi ekpuchi. Ị chọghị ịkọpụta ya maka na onye na-agọ mmụọ na-akụzi ya. Iwe site na nkụzi m na-akụzi wee na-amụta ọtụtụ ihe. Anya na-edo gị ihe niile na-agbagwoju gị anya, ị na-enweta ụsa n'ime ya. Kọmọn ibinye akara like ọ na-afịa gị arụ. Kọmọn ịsọskraịbụ, ị chọghị ịsọskraịbụ mana ọ ga-amasị gị ka ige ime ije saachị ya, ịsaachịcha ị danlodo ka ọ hapụ ịpụ apụ na memori gị. Ofu ụbọchị virus ga-abịa ya ebe anyị na-astọ ya, ebe ị ga-eme imesi ya, ị ga-esi ya nkụzi m. Ibinyere m akara mmasị like bụ nsogbu inwe. Ịfụ ha na tọpik ya ozugbo, ihe ha egede ege, ịfụ ha headline ya, fụ ha isiokwu ya ozugbo, ịkọpịrị nọmba m, ịkpọba m na fon, chụbazie m nsogbu niile na-agbagwoju gị anya. Maka ndị na-agha ha, maka ndị na-arụ arụrụ ana, ụnụ ka m na-agwa ihe anọ. Ị chọghị ige ya ege, ịfụ ha nọmba m anyị kọpịrị ya, maka na ị ma na mma akụzi nkụzi. Ijezi iweta nsogbu niile nwere bịa na-ajụ m ya, maka na ị na-akwụnụ m ụgwọ ọnwa. Ọ gị ma kpọpụta anụ m ọkwọ ihe ọ bụ na m asa gị ya, ịkpọba m akpọba. Akwụ m eche gị na line. Ọnụ nkịtị enwe efe bụ eze nwaanyị ọpụrụ iche. Ana m eche onye ya akpọ m biko. Ana m achọ unu, na-eche unu, kpọbanụ m na fonu, kpọbanụ m na fonu. Ụfọdụ asị akwa idebere nọmba, edebere m nọmba ebe a ka ịkpọba m. Ife niile m na-ekwu ebe enwe nke m zoro ezo, enwe nke kpuchiri ekpuchi. Ka ọ bụ na m chọrọ ịkụzi, m akụzi ya to the last ebe ọ ga-ekwe gị nghọta. Ịkpọrọ m ịkpọ ha ma ọ gbasa ha m. Ịkpọrọ m ịkpọ ha ma ọ gbasa ha m. Ị chọtara m ịchọta ha ma ọ gbasa ha m. Jụọ ọnụ ndị na-abịa na nke m, ndị na-akpọ m, ndị na-achọ ịbịa, ndị na-enye nwudi taịm ka fa bịa na ndị na-adịghị enye taịm ka fa bịa. Unu ji fụ na m ihe m pụtara ịbịa gọọ mmụọ, ihe m pụtara ịbịa gbaziere unu ụzọ. Without me, unu ga-abụ ndị na-agọ mmụọ. O nwere onye m chọrọ ka ọ bịa febe m ofufe, ma ọ bụ ka ọ bịa kpọbara m isi ala. Achọrọ m ụdịrị ya, achọrọ m ka m zụlite mmụọ unu site n'ikikere nke Chukwu nyere m. Nzụlite mmụọ unu ma nọ ya ma m anọghị ya, ma ụnụ afọrọ m ụnụ afọ m, ụnụ ya na-aga n'iru. Mana onye ọbụla na-abịakwute m ga-achịkọ onwe ya ọnụ. Ọ bụrụ onye ya ma ọ pido fon ya ka o wee kwugide okwu kwuo ya 1 hour. Ikwucha ya isend ya eze nwaanyị ọpụrụ iche na sọskraịbụrụ m fon. Ihe eju wee shi otu a wee kwuo okwu bubatara m ka m nwee ohere wee gebe n'ihe niile anyị kwuru. Nwere ike agbakwa nwa nnụnụ nne ya efe, ya bụ ihe iji bịa wee pido fon gị aka wee kwube okwu niile juru gị n'ọnụ. Ọ bụ na m asazi gị, ọ bụrụ na eze nwaanyị na-eme chakara, aga na-eme chakara. Ọ masị gị chọrọ mbịa, ọ masịghị gị jee mụta ka esi agọ mmụọ. Na ndị na-akụzi ịgọ mmụọ buru ibu. Ụnụ achọzi na majik, ụnụ achọzi na majik, akụzi enukụzi a na ọcha hụ n'anya. Ghọta ike nke onwe gị. Mba, idebezie ka dibịa ekwegheziri nu mere gị ya bụ uche obi gị. Ị na-akpụ sens.
ị chọghị ịghọta ike nke onwe gị ijezi ebe dibịa kpọrọ gị 200,000 ị na-aba ekwesịghị ị na-ego gịnị ga-eme ya na ego maka o si wee kwado onwe ya tupu ịma dibịa onye riri ya ego tupu ọ ghọta ike nke onwe ya o wee ruzie ebe ị nọ wee mee ya free oge anyị na-eji ụka kwasị anyị na God zitere ọkpara ya o wee were ndụ ya wee tọọ ụtọ bụrụzie gị ma ya anata ya n'efu nwere onwe ya anata ya n'efu a na-akụziri unu ebe a ka unu nata ya n'efu ọcha ahụ unu anya ịkpabatazie na inbox m ịchọzie ka m bịa nwere ọnọdụ n'ọdị anị ọnọ nkịtị enwe efe anyị achịfụ na ụtụ nkwọ mgbere gbasị ndị mmadụ bịaba kwọ ihe ọ bụ na-echezi onye ya akpọ m na fon mma enyezi attention natabighị egwu I don't care adịkwa ama ụmụnne m na-akụzi nkụzi gebe na nkụzi m buru ibu ịchọ ịmụta ihe gbasara ịgọ mmụọ na ọdịnala ịkọta ike nke onwe gị tupu i site na nke izizi na nke ịbụọ ị ya amụtarịrị ihe ịbatazi ịbịa jụ m ajụjụ nwee ife iji aka bịa ịbịa jụ m ajụjụ ya bụ ihe nsị ka m gwa unu ọ na-ewute m na ihe niile a na-akụzi onwe onye chọrọ ịghọta ike nke onwe ya ife ka ụnụ mkpa bụ ife anyị eme wee bute ego mmadụ niile ya akpata ego nsogbu gị niile ya na onwe nsogbu ya ebu wee na mmụọ ọ bụrụ nsogbu mmadụ niile mana onye ọbụla na-ekpe ekpere Chineke mee ka nsogbu m niile bee mana amara na ọ bụrụ nsogbu niile nọ na ndụ mmadụ ya apụ ka oke ngagharị akwụsị unu na-agagharị ka unu na-ekwu okwu ụfọdụ a na-edu unu anya na-akụziri unu ụzọ ahụ unu ga-eso unu achọghị ya uche obi unu kpagharịcha ya enwezie ka esi pịa unu gwogwo unu agbagharịcha unu echi atawakwa azụ akwụfecha ọdaghara awụ ghọta na ike nke onwe unu nwe nnukwu ihe dị n'ime ya ana m ekene unu ụmụnne m ebe ọbụla ị nọ na-anụ olu m ebe ọbụla ị nọ na-afụ iru m onye ifuru iru ya na onye nọ n'oru ya bụ eze nwaanyị oge chọpụrụ iche abụ m dibịa nwaanyị eji m okwu ọnụ jiri mmiri ya na ihe niile dịka Chisike ya eji m ya azọ ndụ ịbịa be m kie gị mmiri ṅụọ ife na ya ga-akwụsị gị ụzọ gị kpochigodo ya kpochie ịbịa na be m mmụọ sị m na mmiri ka mmeji kpope mmeji mmiri kpope ya site n'ike nke Chukwu na aja anyị ya gazibere unu ụmụnne m ife ọma mere unu ị ga-esi nkụzi ma ọ masị gị mee ka ndị ọzọ gee ya sọskraịbụ na chanel a ya bụ ife ị ga-emere m na ịdị akwụ m ụgwọ sọskraịbụ na chanel a biere m akara laik mmasị ebe e tinyere aka mmadụ mere aka ụna bie ya ọ ga-amasị m nke ukwuu ya gaziere unu ife ọma mere unu tata enwere nkụzi nji maka ya bịa akụzibeghị m ya mbụ mana achọrọ m ka nkụzi ya tata ịma na onyinye amara dị iche iche oge anyị na-eji ụka a sị na enwere 7 gift of Holy Spirit otu a ka ọ dịrị na anyị nwa bụ mmadụ nọ n'ụwa nwa onye Chukwu gbawara aka nwa onye bụ empty vessel onye ọbụla nwere oke nketa ya na be Chukwu na ụdị nke mmụọ ya ka eji asụ unu ghọtaba ike nke onwe unu mara afịa ụbọchị a mụrụ gị mata chi gị enu n'ụwa gị ọ dị mkpa na iyi amata ya maragodo ma isibe nna gị ma isibe nne gị na onye ọbụla nwere destination gị na mmụọ aja na be nna gị na aja na be nne gị dịrị mma ọ gbakwere mmụọ nne na nna gị na mmụọ ndị ichie na ọra mmụọ so gị na ha dịrị na mma onye abụ ụzọ esi agọ mmụọ ndị a niile ka gị na ha ya adị na mma ọ ga-abụ ọ bụrụ na ị weta ahịhịa nke a na ahịhịa nke a wee ji ya kwuo okwu mee ife i kwuru eme ọ bụ na ịmata ha mmụọ ndị a niile wee na-akata ahịhịa nke na-akata ahịhịa nke ọ dịghị ka ekpere ga-adị aga ya ka eji atụ ya aka ka onye ọbụla ghọta onwe ya ịghọta onwe gị bụrụ gị ụkara mmadụ ụkara mmụọ onwe gị ị ga-aghọta bụ ndị a niile mkpọrọ gị afa na ọ dị mkpa na ị ga-amụta ụbọchị amụrụ gị maka ndị na-emeghe baptizim ma ọ bụ ndị fake dibia baptizim kaadị jee n'afọ afa ga-agwa gị ụbọchị iji bịa n'ụwa afa ga-agwa gị ụbọchị iji bịa n'ụwa gwakwa gị ụbọchị bụ ụbọchị chi gị afa ga-agwacha gị ya site n'ike nke Chukwu ịghọta ka ị ga-esi na-amụta ịgọ mmụọ ọ na-enyere mmadụ aka na ndụ ya onye a bụ usoro anyị ji agọ mmụọ ya mere onye ọbụla na-agọ mmụọ abụrụgo ụkara mmadụ ụkara mmụọ ịbụ ụkara mmadụ ahụ bụ ụkara mmụọ abụrụ mgbe ị na-ekpokwu Chukwu imechie anya gị ona ọ bụrụ ya bụ ụkara mmadụ ụkara mmụọ ụkara mmụọ bụ na gị na ụmụ mmụọ ahụ ndị hiwere gị na gị na ha adịgo na mma gị na ha agbago orikọ mmụọ na mmadụ ịmụta ka esi akpokwu ha onye abụ eburu ụkara mmadụ ụkara mmụọ Chukwu na mmadụ abụrụ otu ndị nọ n'eluigwe na ndị nọ n'ụwa ha fa na-emekọrịta wee bie ọma bụrụ otu n'ime mmụọ otu a ka ọ dị na ihe gbasara ịgọ mmụọ ya mere nke taata eji m nkụzi gbasara ịfụ ọfụ anyị eji afụ ụzọ afụrụ m ọfụ dịka m kwuru na onye amara dị iche iche o nwere ndị na-abụrọ dibịa mana fa na-afụ ụzọ ama m okwere unu nghọta ụmụ ndị fa abụrọ dibịa mana fa na-afụ ụzọ ife ọbụla chọrọ ime anyị egosirịrị ya ife ọbụla chọrọ ime anyị egosighị ya oge ha pedere mpe ka ya bụ ka o ya na-eselite ife ọbụla chọrọ ime anyị egosighị ọtụtụ bụ ụdị ọ bụ nwe ka isi ọ bụrụ oge ha pere mpe nwe ka isi wee nji si na omunye amara dị iche iche itinye ha ihe nwee nsogbu
ọtụtụ ji ọnụ, ụfọdụ ike ha n'ọnụ ha ka ọ dị, ha tụwa gị fakwuo n'ọnụ ome gị n'arụ. Ọtụtụ mana ndị abụrọ dibịa, fa abụrọ dibịa, ya bụ natural power Chukwu tinyechara n'ime onye ọbụla. Ihe gbasara dibịa bụ akara aka mmadụ chuzu. Ọ nabikwa na ị na-eme akara aka gị aka ị hapụ ime ihe ọzọ, na laziness na-enyezi anyị nsogbu. Onye nwere mmụọ ntụtụ n'ime ya, mmụọ ntụtụ na ọ gị n'ime, ọ ga-atụzikwara gị ọtụtụ ihe dị iche iche ị ga-eji nyere onwe gị aka, n'agbanyeghị otu obodo anyị a si wee dị. Ị ka na survive without ekwughị mgbe Chukwu si gị kwuo. Dịka m na-aga n'iru ihe gbasara ife ọfụ, o nwere ndị nwere mmụọ nke eji afụ ọfụ naturally, nwere ife ha tinyere, onwe nke ha riri, onwe nke ha kanyere, natural power. Mmụọ nke ife ọfụ a na-abịa natural, ọ bụrụ oge ọbụla ka o ji abịa. Dịka ịgba afa, ndị ma m na ịgba afa, ọ bụrụ oge ọbụla ka m ji agba afa. Abụrụ m dibịa ikwu eche, ọ bụrụ oge ọbụla. Mmụọ ahụ ya akpakeni m tupu m gbaba ya, ọ bụ na ọ kpakeni mma ha agba. O nwere ndị ọ dị otu, ọ bụrụ oge ọbụla ka fa ji afụ ụzọ, fa bụrụ always available. Oge ọbụla ọ dị ya, kpọgode ya, ị ga-agbara m afa kịta kịta, ọ ya agba ya. Mgbe ọbụla iji kpolie ya, ọ ya aza. Mmụọ nke a kwụ n'ọnụ ụzọ na-eche ya ozugbo ozugbo. Ka anyị na-aghọta n'onwe anyị, o nwere ndị Chineke nyere mmụọ nke ịfụ ụzọ natural, na-enwe ife ọbụla, ọ dị ha na mkpụrụ anya. Anya na-atọ afa ji ya afụ ụzọ, ma ha wụrụ afa ma ha wụrụ afa, mmụọ ahụ dị n'ime ha. Ụfọdụ na-eme ha debe isi, ha debe ha isi mee ka fa na-ararụ ụra, oge a ka anyị eji wee gosi ife ọbụla bụ ife ngosi. Ụfọdụ ọ na-abịa ha na-akọ, na-abịa ha n'uche, fa nọrọ fa iche ya, ọ bịa ha n'uche, ọ kwụọ ha n'obi kpumkpumkpum. Ife akwụrụ ha n'obi, ọ bụrụ na fa monitọ ya. A na-azụ mmụọ mmadụ azụ na ihe gbasara ịfụ ọfụ, ma ọ bụrụ na ọ dịrị gị n'ime. Maka ọ bụrụ na ị zụtaghị ya, ọ ga-eme gị na-ekwu enyi ha, ọ ga-eme gị ya ha ata ọnụ gị ọkọ. Ị nwere ike ikute nke ihe eji wee baa na n'ụlọ ndị ikpe. Maka gịnị? Achịkwa ha ya bụ mmụọ achịkwa, ọ na-ekwu mgbe otu ọbụla o si pụta ya, otu o si fi, otu a ka o esi wee kwu ya. Ụfọdụ mmadụ achịkọghị mmụọ afa ya ma ọ bụ mmụọ amụma ya, ọ gbasago ezinụlọ dị iche iche. Maka ụfọdụ ihe ị ga-afụ otu a esi fụ ya ka ihe esi kwu ya n'ọnụ, gbawa chefuo na ọ mmadụ efu ka ị na-agwa ya. Ịfụ ọfụ dị iche iche, onyinye amara anyị dị iche iche. Ihe gbasara ịfụ ọfụ, ndị Chukwu nyere ya n'efu, na-akwụghị ụgwọ, na-enwe ife ọbụla ejiri mee, na-enwe ife ọbụla asọ, na mgbe ọbụla o ji bịa ka fa ya eme gịnị, fa ya afụ ya. Ife ọbụla chọrọ ime nọ. Onwe ndị bụkwanụ na afọ ha nwụrụ ụdị ọ na-aga. Onwe ndị bụ ọfụ ha na-afụ oge ọbụla mmadụ chọrọ ịnwụ n'ezinụlọ, fa afụ gị ya. So ebe a ka otu a ka ha fụdebere, fa dị afụzi ihe ọzọ. Ọnwụ onye ọbụla ya apụ nọ, fa ya afụ ya. Otu a ka ha si afụ ụzọ nke ha. Fa abụrọ dibịa, mana onyinye Chukwu nyere ha natural. Fafụ onye nwụrụ anwụ, fama fafụ onye ya nwụ anwụ, fa amarago na mkpụrụ anya ha, fafụ ya. Ya mere ihe gbasara ịfụ ọfụ, ọtụtụ n'ime anyị nwechara ya, ọtụtụ n'ime anyị, ọ dịcha ọtụtụ n'ime anyị n'ime, mana n'ihi achịkọta ha na amaghị eme, na ọtụtụ ezughị oke emego ikikere niile ahụ eme gịnị, a na-agbada. Ụfọdụ anọchọghị ya anọchọ, azụliteghị ya azụlite, ome mmụọ ahụ dịka ọ na-ajụzi oyi, onye ahụ agaghị na-afụzi. Ọtụtụ ihe mmụọ ha na-asọ abatachago n'ime ha, mmụọ ahụ eme gị na-ekpuchi, ọ na-afịazi arụ. Ụfọdụ esi gị na ya na-afụgokwa, nọkọtazie nwezi ife ya na-afụ. Ọtụtụ n'ime anyị bụ irikọ ihe witi ndị amoosu, fa gbachie gị ya bụ anya. Gị na onye iro nke mmụọ gị, ịnọkọ, ịkpakọta nkata, iyi ka akwa, irikọ nri, ịdị nọkọta ofu ebe, fa ezochie gị ya bụ anya ahụ iji afọ. Maka na ị ya afụrịrị mgbe ọbụla afọ ya ebilite ime evil activity, ị ya afụ ya, fa bịa fụ na ikikere gị na ịzụliteghị ya azụlite, na enwere mmụọ na-eche gị, mana e nwere ya bụ natural gift. Fa je bugodo ụzọ je pichie ya ka ịdị spiritually blind, ya ha afụzi any of their wicked activity again. N'ihi gịnị? Ọ mmadụ achịkọghị onwe ya. Ya ka eji asị na mmadụ ịmarachi ya bụ nke onye ọbụla for your own benefit. Maka na ife oyi echekwa na ndụ gị dị ọtụtụ, ịmarachi gị ọ ga-enyere gị aka. Maka ndị niile bụ ndị anya ime mmụọ, ị na-afụ bụ mbụ, ịnọkọtazie nwezi ihe ị na-afụ.
mgbe ụfọdụ ndị abụọ fafụ ya na nrọ onye ha na-ama ha na nrọ ha fụ ya hapụzi echi ha afụ onye a na-ajụzi ka ebe nọ wee marazi onye a ka ebe nọ mara onye a. Ụfọdụ bụ ndị a na-ezi kọlọs dị iche iche ifo kọlọ dị ona definitely na chi fo na otu ekwu apụ na ị afrịda particular thing ifo na nrọ ụmụ ndị ọ na-eme ona mana kịta ụdị emezi o wee bụrụ na ya bụ anya ime mmụọ ekpuchie na mana olileanya dịkwara onye nwere ụdịrị onyinye amara. Ọtụtụ n'ime anyị nwekwara ya bụ onyinye amara ma nwekwa onyinye amara ịgbazi ụzọ ha chịkọtazie ya fa jezuo onwe ha n'ụdị ụlọ ụka fa nwee ike bụrụ pastọ maọbụ reverend fa ejikwa ya wee na-eme gịnị wee na-agbaziri ndị mmadụ ụzọ. Ọtụtụ n'ime ha nọkwa n'ọnọdụ dibịa jikwa ya na-agbaziri ndị mmadụ ụzọ mana ọ bụ na ike ahụ na-emezi gị na ọ na-adazi ada onye ahụ na-agbagharị kedu ife m ga-eme ka anya m achịghata kedu ife m ga-eme. Ụfọdụ n'ime ha erigo ama agba gbasara ya bụ iweghachita onyinye ahụ Chineke nyere ha. Ihe eji eme ya bụ ka ya bụ anya pụtakwa ka ya bụ ife ụzọ ahụ Chukwu nyere ha pụta. Ọtụtụ n'ime anyị bụ mmefe anyị napụrụ anyị ya. Ọ bụrụ na ọ mmefe gị napụrụ gị ya mee ka gị na mmụọ gị dịrị na mma fa ya ewechetakwa ife furu efu na ndụ gị. Ọ bụrụ na ọ amoosu napụrụ gị ya ịkpọkuo chi gị na chi gị dịrị na mma ọ maka na arụ gị dị empty ya ka ha ji wee bata wee mechie ya. Mana ọ bụrụ na ị mara mmụọ gị na ha dịrị na mma nwere ozi ụzọ ajọ mmụọ esi wee bata na ndụ gị. Gị na chi gị dị na mma ife anyị ewepụ n'ime ndụ gị buru ibu onye abụ mgbe anyị achụrụ gị aja si na anyị achụrụ gị aja ndị uke maọbụ ndị amoosu maọbụ nke ọ maọbụ nke ọzọ. Ihe a bụ iwepụ negative energy batara na ndụ gị then akpọlite chi gị na chi gị adịrị na mma o mechisie doors niile ahụ ụmụ mpịampịa mmụọ si apụta na ndụ gị na-abịa na-eme gị atak. Ya bụ ọ bụrụ na ị nyere onwe gị na ị nweburu ụdịrị ihe dị ona ịkpọtụrụ m ọ bụrụ na ịkpọtụrụ m nwekwara ka m ga-esi wee gbaziere gị ụzọ ya fa echiyatakwa azụ otu o kwesịrị isi wee chiyatakwa azụ. Ọzọ bụkwa m ka ị ga-emere onwe gị kịta ka m na ha agwa gị kịta ije iweta akị bekee ịtọ mkpụrụ ịtọ akị bekee mkpụrụ ịtọ iweta ya ịchọta mmiri zoro ezo nke ichepụrụ ihe n'iro nke ichepụrụ ihe n'iro nke sitere n'elu wee gbadata ọ bụrụ nke si na ụlọ wee gbapụta nke sitere n'eme gịnị nke sitere n'elu. Ọ bụrụ na ị nwee ike iweta ya bụ mmiri nke zoro n'abalị maọbụ nke zoro n'ụtụtụ inweta nwa mmiri a ọ eziokwu na anọ na mmiri mana mmiri ka na-ezo. Anyị nwa bịa Anambra steeti mmiri na-ezo since mmiri dị ezikịta mmiri na-ezo ya bụ ọ bụ na ị nwere ike nweta mmiri na-aba wee nwetazie mmiri ọbụla bụ mmiri na-eru eru mmiri ọbụla mmiri na-eru eru orimiri ọbụla iyi ọbụla otu unu si akpụ ya n'obodo unu inweta ya ikute n'iru ikute n'azụ wee weta mmiri niile agbanye ya na ihe banye ya na ihe nwere ike ịkwụwa ụmụ bọtụlụ anụwa bọtụlụ lọd maka na ọ na-acha white ọ bụrụ KP na-acha green. Bọtụlụ ọbụla nwere okwuchi nwere ike ịkwụwa na-acha white a ga-afụ ihe dị n'ime ya. Ọ bụrụ na iweta akị bekee ịtọ ahụ were ya kpọkuo Chukwu kpọkuo mmụọ gị si na ọ n'ime mmụọ gị ka ị chọrọ ka o chighata na iji nke iweta nke iji emepe anya aka nne gị iji nke emepe anya aka ekpe gị ijizi nke emepe anya mmụọ na mmadụ ya bụ anya na-anọ ebe a ka bụ anya na-atọ o nwezi nke na-anọ n'azụ isi nke eji afụ ndị mmụọ ya. Ọ bụrụ na itiwe ya bụ akị bekee i were ya mee gịnị bunyezie n'ime efere nweta nwa efere white ọ dị mma iwụkọta ha niile i wee kwuo okwu n'ime ya were aka nke etiti gị a rudo n'ime ya wee kwuo okwu wee fe ịchọ maka na ya bụ mmiri fe ihe eji ya wee mee ebe iji ya wee saa iru gị ihe eji ya wee saa iru gị ya ka ihe eji ya wee mee. Ị na-asakwa iru gị saa isi gị iwere edo itinye ya n'ime mmiri iweta nzu dịka chisike ya ọ bụrụkwa nke ụnụ na-akpọ nzu nwoke na nwaanyị ọ bụrụkwa nke nzu aka mere ọ bụrụ nke nechọrọ nzu iwere ya mee gịnị tinye na mmiri weta mmiri na-ekwo ji ya wee tinye edo o wee doo ihe afọ na edo nọ n'ime mmiri a chifo na ọ ya na-achazi ihe dịka red ịza anya aza mmiri ahụ ị ga-etinye ya obere hot kpọkwuo mmụọ gị na ya ị ga-eji ya wee saa isi mana ya eficha isi ga-eficha ị ga-eji ya wee saa isi mana ya efisi werekwa ogiri isi were ya fọọ ya afọ misie ya bụ mmiri were ya saa isi ga-eficha n'isi ga-eficha ebukwana artificial n'isi gị ebukwana wivon natural hair ka ị ga-eji ya wee mee gịnị ka ị ga-eji ya bụ mmiri wee na-asa isi gị. Mmiri nke ahụ ịchịkọtara ya na mmiri aka oyibo na mmiri zoro ezo na mmiri na-eru eru
ife ị ga-eji imecha ya gbanye ya na mkpọ kpuchie ya ikpuchie ya izo ya ezo ihe ezo ya were akwa ihe dịka akwa ọcha fụchie anya ya ha afụ ya zoo ya ebe zoro ezo ọ nọ ihe dịka mkpụrụ ụbọchị 3 ijezie wepụta ya n'isi ụtụtụ ka ị eme nke a n'isi ụtụtụ tupu ị na-akpọba mmadụ iru ya ka ị ga-eji wee mee gịnị saa iru kpụrụ ose ọjị n'ọnụ ịgbata iji ya saa iru gị ịsapụrụ ife ọbụla bụ ife nkochi ụzọ ife ọbụla bụ ife kochiri gị anya na-atọ na anya na-anụ anya eji afụ mmụọ anya eji afụ mmadụ ọ ya ka ịsacha ya eficha n'iru gị ikucha ya were ose ọjị a bụpụ ya abụpụ ata na ose ọjị ata mbụpụ ka ị ya abụpụ ya otu a ka ị ga-esi wee na-eme ya ị ga-emegidekwa ya mmiri ahụ agwụ site n'ike nke Chukwu ọ bụ na ị na-eme ya mmụọ gị ga na-ebilitekwa ọ ga na-ebilite ọ nwayọọ nwayọọ ka o ji ebilite otu a ka ị ga-esi na-eme ya anya gị a na-echiata ị na-asakwa isi gị werekwa akwa ọkọ na-efichasị arụ gị na ọ na-eme gị na ọ na-ekochisi anya mgbe ọbụla ị mere ya bụ ihe eri na mmanụ ụbara mmanụ na-acha red ọ bụgodị na ihe eri ọ ya eme gịnị ọ ya ebute oge ya ha bụ ihe mgbe ị sachara ịbịa rie ya ife ọbụla bụ ife ị na-ewere mmanụ tinye ọ na-eme ọ ga-ebuda ya bụ ihe ahụ ị mere ọ ya ebuda ya ọ nwere ụfọdụ ihe ndị onye nwechara mmụọ eji afụ ụzọ mgbe ụfọdụ na-asọgawa ka anya ya hapụ ịdị na-ekochicha otu ahụ ọnya mere ụfọdụ adịghị eri beans na plantain agwara agwa ụfọdụ adịghị erikawa ya ọ dịpendịrị ife mmụọ gị na-asọ ya gaziere unu ụmụnne m maka ndị niile nwere anya eji afụ ụzọ